nwanyị iyi-eji na eze nwoke Nchagbu ekele Inugo maka eze nwanyị iyi-eji na Nchagbu. Arusi eze nwanyị iyi-eji na Nchagbu. Inugo maka eze nwanyị iyi-eji na Nchagbu. Arusi eze nwanyị iyi-eji na Nchagbu. Mmụọ nwere ngabasị Arusi dị nnekwu eze nwanyị iyi-eji na Nchagbu. Mmụọ karaka mmụọ nwere ngabasị Arusi dị nnekwu eze nwanyị iyi-eji na Nchagbu. Eze nwanyị iyi-eji eze nwoke Nchagbu Arusi dị nnekwu Arusi nwere nsọ Arusi na-achụ ndị amoosu Arusi na-eje ọrụ na-ejekwa igbo Arusi na-ebuli elu Arusi na-agba ọgụ ara na-azụ nwa oke mmụọ ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu oji eje ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu oji ala Ugochi tubelu nọrọ ifite Ugochi tubelu. Inugo maka eze nwanyị iyi-eji na Nchagbu. Arusi eze nwanyị iyi-eji na Nchagbu. Inugo maka eze nwanyị iyi-eji na Nchagbu. Arusi eze nwanyị iyi-eji na Nchagbu. Mmụọ nwere ngabasị Arusi dị nnekwu eze nwanyị iyi-eji na Nchagbu. Mmụọ karaka mmụọ nwere ngabasị Arusi dị nnekwu eze nwanyị iyi-eji na Nchagbu. Eze mmụọ Chukwu nọnyere m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu gwara m eze nwanyị iyi-eji na Nchagbu na-eme mma mmụọ na-azọ ndụ n'ọzọrọ ya ndụ oke mmụọ ọtụtụ na-abịa kụrụ mba m nne nwanyị iyi-eji ogodo ọkwa gị na di gị Nchagbu na-ejekọ ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ji eje ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ji ala Ugochi tubelu nọrọ ifite Ugochi tubelu. Inugo maka eze nwanyị iyi-eji na Nchagbu. Arusi eze nwanyị iyi-eji na Nchagbu. Inugo maka eze nwanyị iyi-eji na Nchagbu. Arusi eze nwanyị iyi-eji na Nchagbu. Mmụọ nwere ngabasị Arusi dị nnekwu eze nwanyị iyi-eji na Nchagbu. Mmụọ karaka mmụọ nwere ngabasị Arusi dị nnekwu eze nwanyị iyi-eji na Nchagbu. Eze nwanyị iyi-eji eze nwoke Nchagbu akwụnụ bụ mmụọ Ugochi tubelu ọdịnala tempu ji biri Maazị Chukwu nọnyelu mụ enwena m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu nọrọ ifite bụrụkwazie aka ji ọfọ Ugochi tubelu ọdịnala tempu aka ji ọfọ oti igba na ijele eze mmụọ iyi-eji na Nchagbu onye isi nchụaja aka na-asụ ụchụ eze udo wesị ka m kene Udekwe nwa mmụọ na mmadụ eze mmụọ ekene kenere m Chiedu Akosa nwa nwanna ya ekele na-agakwara Cosmas Ejim ezi enyi m na Nara wesị kwụsị ka m kene ụmụ Ugochi tubelu ọdịnala tempu niile na ndị enyi dị tempu mụ onwe m uru na n'olu ya bụ Chinaza Adigbo onye egwu ịmakwa
chairman bụrụ onye otigba Ogbuefi Eze-Ana Ugochitubelu n'Oraifite odogwu nwoke ekene mo inugo maka eze nwanyị iyi-eji na Nchagbu Arusi eze nwanyị iyi-eji na Nchagbu inugo maka eze nwanyị iyi-eji na Nchagbu Arusi eze nwanyị iyi-eji na Nchagbu mmụọ nwere ngabasị Arusi dị nnekwu eze nwanyị iyi-eji na Nchagbu mmụọ karaka mmụọ nwere ngabasị Arusi dị nnekwu eze nwanyị iyi-eji na Nchagbu inugo maka eze nwanyị iyi-eji na Nchagbu Arusi eze nwanyị iyi-eji na Nchagbu inugo maka eze nwanyị iyi-eji na Nchagbu Arusi eze nwanyị iyi-eji na Nchagbu mmụọ nwere ngabasị Arusi dị nnekwu eze nwanyị iyi-eji na Nchagbu mmụọ karaka mmụọ nwere ngabasị Arusi dị nnekwu eze nwanyị iyi-eji na Nchagbu